Actually, I'm record divine. Okay. I'm Pastor Buesi Ben Agape, and I'm from Center for Research in Igbo History and Culture. So I was told that this is the family of Professor Nwagu. Yes. Nwagu Aneke. Nwagu Aneke adebe Umueri. Biko tupu anyị na-ebido enwe ike ịkọwala onye Igbo. Yes. Eji m obi ụwa na-eme ka nkọwara nnọọ mmụọ bụ adị ndụ taa. Enwe ike isi n'Oyibo. Ka m sụọkwa n'Igbo na ọka mma n'Igbo ka nna m ji aga. Ka m gaa Igbo nna m ji aga. Abịa n'akwụkwọ nna m debere n'enu tebụl ya wa nwụrụ abamụdị ya ọdenye ude nne ya Nwagu abamụkwana ebe ọ gụrụ m ka ọ mụ Chukwu ude nne ya dịka etu esi ka nkọwagodo onwe m ọbịa nwụọ m etu o si kwuo ma etu o si dee ihe isiri m n'akwụkwọ ya ọ sị na m enyere nsogbu dịka ọ nwe ya amụta ọ dị nsogbu na m enyere nsogbu ahụ ebe megide nwa dị enwe m dị na mmụdị ana amụta m ụmụ isi eji m ofe edezie na anụ m ụmụ isi ụmụ nwoke na-abụ ụmụ nwoke na-abụ ụmụ nwaanyị na-anọ ka m mụtara so ka m were ya n'ọmụgwọ adị ata na nwanne m bụrụ gị ọkpara mbịa n'ebe nna m nọ ka nnata na be nna m ahụ bụ nna m na ndị mmụọ mmekọrọ ihe ibi na o nwere onye nna agwa si ya na ọ na-abịara na mmesịa na m na-eje Nsukka na mụ na ndị Nsukka nwere okwu ekwuru m na mụ na ndị Nsukka nwere okwu obi dị m ụtọ na ụdị unu bịara ebe ọ bụ na kemgbe 1991 June 2nd ka nna m nwere accident na the South. June 2nd ka nna m nwụrụ enye nna m June 21 wee keeping 22 ka etinyere ya n'ala ọwa bụ na kemgbe ahụ etinyesiri ya n'ala bawana. That's in the University of Nigeria. University of Nigeria Nsukka. Yes. Melibaba yeme. Ibadan, University of Ibadan. Ibadan. Va biale. Okay. Va biale eba. Va biale ma canopy. Ma everything. Va meziele anyu na anya. Meziele anya with the Professor Nwoga. Mbise. Onye ahịa azụ. Nwoke avọchịwa wabịa. Emesizi enye ife nsogbu ka babịa. Ka anyị nabarazie n'ihe ni. Nna m agbago mmụbụ nwa ya. Na anyị emego ndị insurance na gọọmenti. Na anyị emego ndị insurance na gọọmenti. Na anyị atọzi ahụ. Na mụ nwa bụ adị ya nwaanyị na-agbani too much n'ebe nya nọ. Na anyị ayarọlụ m ọya. Nye eji ọkpasa ọnwụ. Ewu ike ọ gwara ya ka o je nwụrụ. Anyị na-abịa ekwukọrọ okwu. Ọ gwara m anything. Mana mgbe avọsị before nna m wa agawa ije ndị university na nna m anwụrụwo na nna m bụbu ụzọ eji m aka sị achọrọ m ihe emezie achọrọ m ka nkwado tọọ m ihe mụ na ndị Nsukka ya eme nna m dị na otu otewo ọmụwa anyị ọ sị nyapụta ovu mbọsị die na nlọ abịava bata kpọọ na Nwagu Nyaza Nwagu Ezigbo Nyaza Nwagu Aneke Nyaza avanne na avanna vasia n'ihe je n'aja na mmụere n'ihe egote mkpi ọrụ mkpi ka eji ekwopụ n'aja ihe egote mkpi gote mmanya ngwọ n'ihe eso onye na-ete mmanya je n'ukwu mmanya ilusie onye awụta ete mmanya agụ ekwene kọdona na gị bulie na taba be gị ịnalute be gị gị tụnye mmiri nwa pam ọ bụ na etunye ọvụese ọsịa mba ya tụnye mmiri nwa pam sia gị lusie n'aja na mmụere ngị siva ndị na-ememe n'ụwa n'ime siwe n'ive a na-ekwu
n'imekpu ikwụsịwe onye ka ji were ọjị na mmanya nwa wee bịa were ewu nwee bịa ka ba gbaala gị ka ezukọ gị iwe ezukọ gị n'ime ezukọ gị riri nne na asị ka ite epuvie n'isi gị iyebe ala so n'ihi amụta akwụkwọ na ọ ya ezukọ gị akwụkwọ ịmara akwụkwọ na-ede na-abụrụ mmadụ ya akụziri gị ọsọ nyakọta ụtụtụ kpọọ nne ya kọọlụ ya kpọọ nwunye ya bụ mma m kọọlụ ya iwe ya gbara ya n'aṅasị nyapụtakwa ha sịta nakwa na akpụkpọ ụlọ abịakwa bụ ọzọ nke a bịazi na mmadụ ziri nne wa abịa wa na-ajụ ya Nwagu ọza Nwagu nyaza pasi ozi na-ezili gị nyaahụ ozi ni ba bịalizie gị nyaahụ ịmala ndị bịalizi gị ya ọsịwa akpa ọsịwa oke ese gị gotekwa mmanya ọzọkwa na ibe azili gị nyaba bụ gị gote mmanya ndị soro onye dị ochi gaa n'ukwu ngwọ o butu onye ka ị nalị ya ka onye elu n'ala nke tụọ anya mmiri nke ọzọ sị atụ ya mmiri ọsị atụ anya nwa pọm maka nọ ndị mmụọ ya aṅụ mmanya ahụ na-eyi emelu si akesịba na ibe a na-eme eme n'imesi ya na-ekwusiri nna mpụtakwa ụtụ gbakwa nne ya gbakwa mma mụkwa ngwasịzi abanya mgbe abụ na oji nwa agbasị abanya nna mpụta azụ ụtụ nne ewere ego maka ọrụ omenala asịrị ike onye a na-enwetara ego nne eti aka na akpa were ego nye mgbe gị jebe otu ka ihe gote ewu na agbara gị mkpi ka ihe ekwu okwu mmanya ka ijebe aja na mmụ ya ka ihe ekwu ebe a sị gị kwuo nna m wee jee gotesi ya ejebe ebe a ọmụwa anyị maka na m na-ahụ ụzọ mgbe nna m na-eje n'ime ọbịa na-apụtasị akwụkwọ nwere na-akpọkwa onye ala my father a na-akpọ onye ala mgbe ọ tụsara ahụ ọnụ ya nweta ogologo ụdị ọbọnụ ya togologoro ụdị abịa na-eme nna m ji apụta abịbịa ọbata ọdụsa achịba abịbịa ahụ ọdụsa achịbịa onwe ibe na-ewe ibe ọ na-ewetasi ire edesila ede o nwere ike o butere mbọchị kpọọ nwanne anyị nwoke ikwu na edebe anyị a na-akpọ igine ụcha ọba ọkpọ ọnya ka igine jesịrị nata ọsị igine nwanne m ọzọ unu bụ ndị na-agụrụ akwụkwọ maala oyibo kedu ibe m na-akpụ ibe n'onu oyibo igine si ya na osisi ọsị nya bụ sisi n'ugwu ndị oyibo ọkwe ọsị akpụ odebe nna m debe ya nna m na-emepụta inki o ji ede akwụkwọ iwe o ji eme inki ya bụ ibe mbembe akwụkwọ mbembe ka ọ na-eji eme inki ahụ na iwe elili iwe ka ọ na-eji eme inki ọ bụtezi ebe inki ibe a na-amịlị amịlị ya ka o ji nwa ma ite ile iwe ekojiwa ma ite ile akwụkwọ wee degide ndị Amerịka bịara ọdụ nke Amerịka sa nwanna m sisi bishọp ma ndị be nwa mkpọrọ saụsụ dị ebe mana nna m anaghị abịa ebe megide todese nna m achọwa ịkpọzi nna m ojebezi obodo oyibo ịmawa na asị ekwe na-akụ ma agbalịsie dịka ndị mmadụ like ndị be mmanụ afa na agụle ọva mere nna m ịbata na University Nsukka Ojibata ebe ahụ gọọmenti anụgo mana ọ bụ akara ọmalụ onye bụ onye ọgwụ mana ekwuziri okwu nwetazi onye ya mee mmalụ ibi ya abịa gasị nna m na-ejere obodo oyibo na iwe dị na-agụ na Naịjirịa onye jewere obodo oyibo bụ ndị obodo oyibo ya mụgosi ya nna m wasịra n'ọdụ anyị bezie gbasa nna m eje Nsukka nna m waliji n'Enugu nna m napụtazi na redio mana TV mana pepa ọ na-agbazi so mana wee megidezie wee tụọ eta na nna m dị Nsukka ebi Nsukka aka ebi wee bịa wikendi wee nwe asidenti mgbanwe asidenti bụ 1991 June 2nd. ka nna m nwere asidenti. Ok, anyị enwe nwa obere break ka anyị ghachiete azụ anyị ghachiete azụ mmala ikike itolu arụ anyị ịkọwara anyị nna gị onye ọ bụ tupu anyị wee kwuwe ibe o mere.